Gelụkwa ka ndị omekome si wee wepụ ndụ barịsta ifuru ebe a n'ike. Barịsta ewetara afịa dịka barịsta Lawrence Ifeanyi Iruakasi. A sịkwa na nke a na-eme n'ụtụtụ ụnyaa bụ 15th May 2025. A sị na taịm ife a ji wee mee bụ na 10:45 a.m. A sị na barịsta anụ ifuru ebe anụnwa bụkwanụ nyanwa bụ PG, that's President General ndị Agụrelu, that's Agụrelu ka o si aga. A sị na barịsta anụnwa jechara ụlọ ikpe nke High Court dị n'Ekwurọbịa. Ebe ahụ ka o jechara ikpe wee naghachizi azụ ebe o bi n'Ọka. A sịkwa na moto ọ nọ n'ime na nyanwa na onye ọbịa nọchite anya ya bụ ife so na dị moto were na-agazi. Oge fa na-agazi pụta na junction na nka na Agụrụ, ebe a ka ọ nọzi wee kpọtụ mmadụ ịbụọ nọ na motosaịkụl wee dọbụl krọs sụọ motie. Oge a dọbụl krọs gbanụ ya, ife ịnụkwa bụ ịgbagbu barịsta anụnwa na onye afọ o bụ na apụdais onye ọ na-anọchite anya ya o bukwa. A sị na ọ gbagburu ya gbagbukwuo onye ahụ. Oge a gbagbusịrị fa, a sịkwa na ndị a bụkwalụ ndị a bụ da baik banyekwa da baik wee lie mbọ wee nalie. Onwekwa ife mmadụ anara anụ, onwebekwa ide akwụkwọ mmadụ anụbe n'ụwa. Ọ bụzi na ndị a bụ ndị eziri ezi ka ọ bụ nọ ife ndapụta ka ọ bụ gịnị? Ọ bụ na ị nepụ anya ị ga-afụkwa n'ụgbọala nwa amadi anụnwa, ị ga-afụ ebe ọ paakị ndị mmadụ zukwa na ebe a. Obodo niile nọ n'egwu, ebe niile nọ n'egwu na-eti, onye ọbụla na-eti. A sị na barịsta anụ bụkwa na onye ama ama nọọ barịsta nnukwu ọkaiwu bụ na ịkpọrọ ya gaa ikpe edishọn ikpe onye ga-abụ edishọn ikpọ akwa akwụrụ. A sị na ọ ma ife ọ na-eme. Agụrelu ka o si abịa. So Agụrelu anọ kịta anụ fancha niile nọ n'akwa. Ịmara ife bụ obodo iluzu dia PG, fancha niile nọ n'akwa maka na ọ bụ na onye abụrụ ezigbo mmadụ amanye PG ndị Agụrelu. Ọ dụtụ na ọ bụ ezigbo mmadụ and ọ ma ife ọ na-eme and ọ bụkwa na onye eziokwu dịka esi ekwupụta na ka eji wee nye PG ahụ. So o wee bụsịa nọ ife ọ bịakwutere, ife o jekwutere n'ụbọchị a, ife o jekwutere na ọ bịara ịnọchitere onye o bu na motie na onye o bu n'azụ ya. So n'ezie ka o si wee zitezi ọnwa ọ bụrụ ebe o jechaziri ikpe na-anazi bie n'Ọka ka ndị omekome dalia wee gbaa ya tọtọ. Ọkwa ya nwa bụ ebe ọbụla ị na-eje ị na-ayọ Chukwu amara ka ife ọjọọ ghara ikwute, ka ọnwụ mberede na ọnwụ akwadola akwado ghara ikwudo gị. Ịdị ife anụ a na-eme kịta ọ bụrụ ife jọgburu onwe na mmadụ ga na-agala onwe atụkwasị ya egbe ọ bụrụzi onye nwụrụ anwụ. Kedu ebe a na-ehed? Ọkwa ya bụ chibụọ anụ ọzọ, chibọkwa anụ ọzọ. Ya bụ chibụọ na-ekpe ekpere na-ayọ Chukwu n'isi gị, n'isi ndị gị na-adị na mma, n'isi ezinụlọ gị ka ịdị ife ghara ịdakwasịfa. N'ezie barịsta kịta na ife niile ọ na-eme kịta aka ọtụ gị n'ike. Ndị ezinụlọ efe abago na nnukwu ife iru uju bikos nke a bụ nnukwu ọnwụ mgbawa obi. Nke a bịa bụ ọnwụ na-agbawa obi. Ewepụtakwa nwunye sikwa na nwunye bụkwa onye ọkaiwu na ụdị nke ekwa. Ọ ka esi wee kọwa sị na nwunye na-abụkwa onye ọkaiwu na ọ na-alụkwa ya n'ụdị nke ekwa. So nwere ife mmadụ anaghị afụ ka esi wee wepụ ndụ ọmarịchawa ikorobịa nụnwa young guy ka na-edis ka bidoro ndụ ọfụ bikos ọ bụrụ na ị na-anya onye a ka bidoro ndụ ọfụ. Jos na eke esi wee laa ndị ya n'iyi. Kpewe ekpere gbapụ ịdị ife a n'isi gị si ya abịakwa narị gị. Hey!